Igbo questions and answers. Igbo questions and answers. Ajụjụ n'asụsụ Igbo na ọsịsa ya. Ajụjụ n'asụsụ Igbo na ọsịsa ya. Kedu ka ị mere? Kedu ka ị mere? How are you? Adị m mma. Adị m mma. I am fine. Gịnị bụ afa gị? Gịnị bụ afa gị? What is your name? Afa m bụ Chika. Afa m bụ Chika. My name is Chika. Ebee ka ị si? Ebee ka ị si? Where are you from? Esi m Enugu State. Esi m Enugu State. Esi m Enugu State. I am from Enugu State. Afọ ole ka ị dị? Afọ ole ka ị dị? How old are you? Adị m afọ 20. Adị m afọ 20. I am 20 years old. Ị na-asụ Igbo? Ị na-asụ Igbo? Do you speak Igbo? Ee, ana m asụ Igbo. Ee, ana m asụ Igbo. Yes, I speak Igbo. Kedu ihe na-akụ? Kedu ihe na-akụ? What time is it? Ọ bụ elekere 10. Ọ bụ elekere 10. It is 10 o'clock. Ebee ka ị na-arụ? Ebee ka ị na-arụ? Where do you work? Ana m arụ n'ụlọ ọgwụ. Ana m arụ n'ụlọ ọgwụ. I work in the hospital. Kedu mgbe a mụrụ gị? Kedu mgbe a mụrụ gị? When is your birthday? A mụrụ m n'ụbọchị 2 nke ọnwa March. A mụrụ m n'ụbọchị 2 nke ọnwa March. My birthday is 2nd of March.
Kedu ka ị si eme njem? Kedu ka ị si eme njem? How do you travel? Ana m eso ụgbọala. Ana m eso ụgbọala. I take the bus. Kedu ebe ị bi? Kedu ebe ị bi? Where do you live? Ebi m Abuja. Ebi m Abuja. I live in Abuja. Kedu ihe ị na-eme maka ntụrụndụ ma ọ bụ ọchị? Kedu ihe ị na-eme maka ntụrụndụ ma ọ bụ ọchị? What do you do for fun? Ana m ele ihe onyonyo. Ana m ele ihe onyonyo. I watch TV. Ịlụgo di? Ịlụgo di? Are you married? Mba, alụbeghị m di. Mba, alụbeghị m di. Mba, alụbeghị m di. I am not married. Ị nwere ụmụnne? Ị nwere ụmụnne? Do you have any siblings? Ee, enwere m ụmụnne nwoke abụọ. Ee, enwere m ụmụnne nwoke abụọ. Yes, I have two brothers. Ugboro ole ka ị na-ahụ nne gị na nna gị? Ugboro ole ka ị na-ahụ nne gị na nna gị? How often do you see your parents? Ana m afụ ha izuụka ọbụla. Ana m afụ ha izuụka ọbụla. I see my parents every week. Kedu nri na-amasịkarị gị? Kedu nri na-amasịkarị gị? What's your favorite food? Osikapa na-amasị m. Osikapa na-amasị m. I love rice. Kedu egwuregwu kacha amasị gị? Kedu egwuregwu kacha amasị gị? What's your favorite sports? Egwuregwu kasị amasị m bụ egwuregwu bọọlụ ụkwụ. My favorite sport is football. Anụ ụlọ ọ na-amasị gị? Anụ ụlọ ọ na-amasị gị? Do you like pets?
nkịta na-amasị m. Ee, nkịta na-amasị m. Yes, I like dog. Kedu oge na-amasị gị n'afọ? Kedu oge na-amasị gị n'afọ? What is your favorite season of the year? Oge ọkọchị na-amasị m. Oge ọkọchị na-amasị m. I like summer season. Ị gatụla mba ofesi? Ị gatụla mba ofesi? Have you been abroad? Ee, agara m UK. Ee, agara m UK. Yes, I visited UK. Ị gaala ala Igbo? Ị gaala ala Igbo? Have you ever been to Igbo land? Ee, agara m ugboro atọ. Ee, agara m ugboro atọ. Yes, I visited 3 times. Kedu ihu igwe taa? Kedu ihu igwe taa? What's the weather today? Anwụ na-acha. Anwụ na-acha. It is sunny. Kedu oge ị na-eteta? Kedu oge ị na-eteta? What time do you usually get up? Ana m eteta elekere 6 kwa ụbọchị. Ana m eteta n'elekere 6 kwa ụbọchị. Ana m eteta n'elekere 6 kwa ụbọchị. I wake up at 6 every day. Kedu ihe ị na-erikarị ụtụtụ ọbụla? Kedu ihe ị na-erikarị ụtụtụ ọbụla? What do you usually have for breakfast? Ana m erikarị akara na akamụ. Ana m erikarị akara na akamụ. I usually have beans cake and pap. Kedu ihe ọṅụṅụ kasị amasị gị? Kedu ihe ọṅụṅụ kasị amasị gị? What's your favorite drink? Ihe ọṅụṅụ kasị amasị m bụ mmiri. Ihe ọṅụṅụ kasị amasị m bụ mmiri. My favorite drink is water. O nwere onyinye amara pụrụ iche ị nwere? O nwere onyinye amara pụrụ iche ị nwere? Do you have any special talent? Ee, ana m agụ egwu. Ee, ana m agụ egwu. Yes, I sing.
Kedu mkpụrụ osisi na-amasịkarị gị? Kedu mkpụrụ osisi na-amasịkarị gị? What's your favorite fruits? Mkpụrụ osisi na-amasịkarị m bụ ube. Mkpụrụ osisi na-amasịkarị m bụ ube. My favorite fruit is pear. Ị nwere egwu ọbụla? Ị nwere egwu ọbụla? Do you have any phobia? Ee, ana m atụ egwu elu. Ee, ana m atụ egwu elu. Yes, I'm afraid of height. Ị na-eri nri ụtụtụ ọbụla? Ị na-eri nri ụtụtụ ọbụla? Do you have breakfast every morning? Ee, ana m eri nri ụtụtụ ọbụla. Ee, ana m eri nri ụtụtụ ọbụla. Yes, I have breakfast every morning. Kedu ihe ị na-erikarịsị n'ehihie? Kedu ihe ị na-erikarịsị n'ehihie? What do you usually have for lunch? Ana m erikarịsị ụtara ji na ofe egusi. Ana m erikarịsị ụtara ji na ofe egusi. I usually have pounded yam with egusi soup. Kedu oge iji alakpu ụra? Kedu oge iji alakpu ụra? What time do you go to bed? Ana m alakpu ụra n'elekere iri. Ana m alakpu ụra n'elekere iri. I go to bed at 10. Please subscribe to Igbo Lingua Academy and also like this video. God bless you.